Ulaya Igwe Okoro gọọmenti Igwe Nnanụ onye ndị ụlọ ahụ onye ahụ ụmụ nwanyị ICA Gida Daya unit ọwụ ha duru ndị eze ha ọwụ onye eze nke ha họpụtara n'ihi na a na-ekwu na ebe ọbụla a na-echi echichi n'ọwụ ICA unit na-akpọta ndị eze so ọwụ ya ugbu a na oge wee si okwu ebe ahụ everybody now. Everyone